onwe nwa pure water mkpọ kịta. Okay. Bịa side a. Mmadu onye n'ime unu chọta this boy. Oh, this boy bụ onye nyalo. Ego dị ka nyalo. Family. Oh yeah, this boy bụ onye nyalo 100,000. Nye debe 100,000. Gote rice. Ya ka mpụtara. Gote rice. Gote rice. Pure water. Thank you. Gote rice. Je bunye mo no. I don't know how I feel. If na agba mbọ. And don't we one of Zeus family said they 150,000. Money this boy. Mana die them bia unu bia kobo no bia no bogwo mo away we la afa. Since that time money ana abo afbero zon foli ejilom cash. E water go. So kita for this boy achọ mo ka mpole ya ka nje ebe mmafa ka nyezi am 150,000 naira. Ndị Igbo na agba mbọ. Olu a wiper, ole pure water. Hey. Igbo nwem elugom na befa. Solunum ka anyị malụgodin chọpụtụ na bụtụ zoro. Good afternoon. Mommy, happy Sunday. Thank you. Papa. Jesus, brother. Hey. Never go. I went first. Thank you, Mom. I went first. Thank you, Mom. Take the chair off. That's it. No, Mommy, don't worry, bro. Don't worry, bro. I'm going to be here. You're going to 100,000 here to daily rice. So now, Tata Tabu Sunday. We're for one na Junction, Ebon, and pure water. So, instead of coming, I come look in there. Oh, more here. Oh, okay, ndị chọka ikenelu mbụ ndị Zeus family. Ndị Zeus family. Okay. Zeus family. Mba, just walk. Just walk beside her. When you're just can I follow? Good afternoon, love Zeus family. Yes. Ana mekele ụmụnne m na Diva mere omnashi eze Jesus ogozule na Jesus. Ihe ọbụla na-eme ya gara n'owere ya gozie ihe metaka unu ya gozie unu ya ihe ndụ n'ele ndụ otu anyị si wee mere m ulekwa eluigwe mere unu karịa n'aha Jizọs. Okporo ụzọ na-ebusi na-enye unu wee na-azọpụta ndụ. Ebe ọ bụla unu na-eje unu ga-eji ya n'udo laa n'udo. Na-ekele unu Chineke otu nsiri cheta nke ama gasị Chineke na onye na-eme ndụ ọma ya na-ekwu unu karịa n'aha Jizọs. Amen. Only one of Zeus family. You want to go? Ozi nwa nwoke mana ịmago na ụmụazị mbọsị mbisi fozi last year fa baba ayala mụa wee iwe nabazia mụ na afro since so kita mfu ya na junction ka ọ na-agwa m na no on Saturday Sunday o ji enwe efe maka ọ na-eje akwụkwọ si na ọka ndị afọ
Abiamo, this small boy, but they are me a police. Pure water go just survive. All our wiper or left pure water. So, mommy, on Obelosi, one of Zeus families in the last year. Oh, you can wait there, okay, go. Here they have about 150,000. Yeah. Jesus, he way. Machadi, look up, isn't there a Kaladrugi? Lord Zeus. Anyway, goes there, Amaro made them get those. Ama made them go for say. Ama made them get video with Jabachile ma. Ulanya niru mungozi chiku. Ulanya nasu mungozi chiku. Ngozi chineke dere muma. Lord Zeus. Ogologo mi na risi. Oh yeah, this is my Mama, this Camille, my fancy son. A paqueta cabina semana sem esse Camille que tá agora na comida. Uma na mama. Oi, não. Olha a casinha. Ngozi Chukwu eru aga kana ha Jesus. Ka yo to si weru. Ama m na gozi gogorit. Ona ya gozi kwa ọzọ tinye jara na ha Jesus. Ihe a mụ nọ na ya. Ana bụ ya bi. Abụ m hustler. Ana m aga na main market. Ana m na Kano Street. Ana na I'm still money ma nakanake umowa ni no ma mandina somewhere malaka were hope na eligwe ga-afụta m maka na ndị ma nwụrụ mụta na ma nwụrụ mụta eburu mụta wee n'ọjụ nke m nọgide mana eligwe mmebi mgbe gbakọta mba Jafadu ma yo ma dinle nga. Ana me big ni si mu ya o de tu bu no bebe Kano Street. Kam na me. Na me market. We run bose. Ko ku we so ta we de se mu da bi so ye na ja ye. Sorry. Unu we chetam. Asimeli we. Otono se chetam ya chetakunu na ha Jesus. Ya chetakunu na ha Jesus. Nka burido. Ekele di na shi ye. Manu nka ye chetakama na ha Jesus. Nge chetakama na ha Jesus. Mmasha lo mu do ba kunu ke ni sunu ke ne. La lo wi e de ba e ja fu ma. Mami ma, all of them are not where you had African man. I don't say it's off for my. Don't worry, mommy. Don't worry. Don't worry, mommy. Just Judea. Lord Zeus. Yeah. I can't go. I'm going to be. And I saw. Amen. Mandi wetelega. Asemuno na wetelega kega abuli forma what nando. Ona silote kande mmadu ye silote. Amen. Asemene ma nkoze kwa ozo. Amen. Ka ki eju e malu na Chukwu. Ifi ye ya man kokwa. Amen. So, ekene sikwa mu ndị na adị na-ebu. Okwu ndị na-ebu. Yes. Okay. Ya dị mani. Otem ndị na-ebu family. Dem bi family. Onye ka go go n'afọ.
even tata ka ọ na-ayọ ọkwa n'otu a ka ị na-asị na agụụ na-agụ ya Kita ntụpụ ebe a ka m na-agụ ya na-asị m ka ihe chakwa nọta na ya nọ n'ọkụ. ọ jọsụ n'ebe akwa na agụụ na-agụ ya anyị wee bịaba tata Zeus family ife unu meburu special regard amazịdị m nọmba that woman sending m ego mana ọ na outside since last year amazịdị m amarọ ka m na-esi chọta ya jọsụ elu maka shi ya jibido ka mma mụọ ya afọ ya ọ iwe wee m daiden pụọ so mọmi ngwa ogologo okwu adọrọ ọnụ ka mgbe nwere ụgwọ iji ejiro nke ọ ndị mmadụ wetara ya si m nye gị maka na nwaanyị na-agba mbọ nna jisi gị ọ ya adịsị mma don't worry maka anyị mma na onwe m nọdụ eche isi mmadụ ka a na-akọ ihe a unu ada aṅụ mmanya unu bịala ego mmadụ ka m gonye nye mmanya nye m mmiri ka m ṅụọ brother mmiri lekwa ebe nwanne gị nọ ọbụla ka gachiri ma m ga-akọ a na-ekwu ya na redio mmepụta akwụkwọ WhatsApp asị n'otu moto wee gafee ụta n'otu moto wee n'ụta afọkwa m ya n'anya taa jide nwa n'aka ọmarịcha nwa eluigwe nwụrụ anwụ Good afternoon. Hey! Come let's go on our disease. Hello, bless you too. No money in my house. I'm back in Boston, but I'm second of all. Even I'm trying how to reach you and all that. I come from the post, and I said, na one and a half hours, and you know, we can go boss. So we gave a video, and when we came with the get post, we under that, my name is Goni, and we pay my name, a line I did too much. It's well. Just one also got only one, but to be that one.